Yeah, welcome. Oh, are you here or you were here? You was here. Ya wụrụkwa was maka imerụ mmadụ ahụ. Chai, skirt gị amaka. Ya skirt ndị aga m anwụ anwụ, aga m arịgharị. Chai. Eliza nne m o. Nwaanyị a siri ike o. O siri ike, ekwela ihe ị gara n'azụ yapụ. Make something wey you yoga inside no come yọpụ. Onye nwaanyị nọnyere unu. Alright, it is a thing of joy. Nne m, nọzie ọfụma. Nọzie ọfụma. Iyewe onwe gị oghe na Sunday, wara na-agbado. Nọzie ama. Ịhụ nwaanyị ekwesịrị ịbịa ga nọrọ gị ka ighere oghe. Ekwetu onye asị nọrọ were ha nke kọpụ onwe. Gị gbaghewe ụzọ gị ghewe ya oghe. Nwere ka anyị. Onye nwaanyị nọnyere unu. Kai, I am happy to be in your midst. Igwe nwanne m. So, ọ pụọ. Ya ọwụ live. Ọ live ka ọ ọwụghị television. Na so, na so. Na. Hey! Nwa mụrụ ọnụ ya gbara ụka, mana isi ya dị mma.